Igbo ndị ọma, anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ụkwa Ruo Oge Ọda. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe anyị kwuru na ọ bụrụ na onye isi ụlọ akwụkwọ jee ebe dibịa apụghị ịgbara ya afa ndị bụ ụbụrụ kpara ala ahụ, maka na ndị ọ na-ele anya na ha amaghị ihe mere bụ ndị bụ ya n'isi. Mgbe ọgba aghara dị, ọ na-achọ ndị bụ isi n'ezi ya, ma ọ maghị na ọ bụ ndị ya na ya nọ n'ime ụlọ bụ ya n'isi. Ebe ọ bụ na enyi anaghị ahụ ihe dị ya n'okpuru, o jere na-achọ ihe n'agụ, ma ọ maghị na ihe ọ na-achọ n'agụ dị n'owere be ya. Chude adịghịkwanụ ihe o kwuru maka ihe mere, n'ihi na ọ bụ onye eboro ohi na-agọ agụgọ. Ụmụnna m, ndị Igbo tụrụ ilu si na ọ dịghị onye nwụrụ obodo aghara ịnọ. Ma ọ bụrụ na a na-ahụ ọnwụ, o nwere onye ọ ga-abụ ọnwụọ, ndị obodo asị ọnwụ bịa họrọ mmadụ atọ ọzọ ma ya hapụ onye ahụ. Ma onye ọnwụ chọrọ igbu, ọ dịghị ihe ga-eme ka ọ hapụ ya nara onye ọzọ. N'ezi Maazị Obi, mma abaghị ji, ekwu esighị ite, ahịa azụghị, ndị nkwụ eteghị, maka na ahụ ihe ka ubi ere ọba. Nwanne amaghị nwanne ya nke ọgọ ji ama ọgọ ya, n'ihi na ihe nwamba hụrụ nyụọ nsị kpuchie ya aja, anya hụ ya ọgbawa ọbara. Enwe hụkwanụ ya ọtụnye nwa ya n'ọhịa were ndụ ya mere ihe, n'ihi na ebe ukukuru dimgba dara oruru, anụ nwere ụkwụ hụrụ ya gbawa ọsọ, n'ihi na ọ bụ ihe ukwu mere. Ọ bụ gịnị mere? Baa n'ụlọ be Maazị Obi ka i jiri anya gị hụrụ ebe Maazị Obi dina n'elu akwa, ka ọ bụ ụra ka ọ na-arahụ. Mana eziokwu, azụ eruola odogwu n'ala. Akwa na ebe niile, na-ahịa ebe niile, ụfọdụ na-eje eje, ụfọdụ a na-ala ala. Ọ dịghị onye ma Maazị Obi nụrụ maka ihe ahụ ghara ibe akwa o jiri chere onwe ya, n'ihi na ọ dịghị onye ọ na-emenyeghịrị. Onye ọbụla nwere ihe dị ya n'uche o ji ebe akwa. Ụfọdụ na-ebe akwa na Maazị Obi kpara akụ, ma ọnwụ ekweghị ya rie eri nke o ji eke, n'ihi na ndị Maazị Obi zụrụ n'ọha nze na ihe ndị ọzọ o mere karịrị akarị, ma ọ dịbeghị mgbe o zuru ike rie akụ ọ kpatara. Gbanịa ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ abụ Ụkwa Ruo